Ụmụnne m, achọrọ m igbu ihe n'ugbu ene na nkenke. Biko, ọ dị nkenke ma ederelenụ m ya ọnụ. Nwanne anyị nwoke ọ dị confused, ọ chọrọ ịma what to do. Ledelenụ ma ihe n'ugbu ene ọ fọt ya. Ọ sị ya nwere nwa agbọghọbịa ya hụrụ ya laikiri, masịrị ya na the girl nọ n'ime relationship. Na the girl na ọ wee chain smoker, na ọ na-aṅụ sịga ahụrụ ọkụ, na ọ na-aṅụ cigarette and the brand ya no Benson. Na ya tara ya ịkwụsị ya na this girl no a sweet soul, not like this girl, not just like na ya dị in love with this lady. Na ya abụọ akpala for some months, ya hụ that na ọ gwụla naanị smoking ka o nidere ịkwụsị, na ọ kwụsị ya na ọ dị good to go. And another fault ọzọ nwere wụ na ọ dị stubborn, a little bit stubborn. Na ya laikiri nwa ruo n'ọlụlụ. Ya gwa na ya ma that na ọ ga-akwụsịrịrị by God's grace, na ya believe that na ọ ga-akwụsị ịṅụ ahụrụ ọkụ. O ruo mgbe ya chọrọ ịga-ejie nne na nna ya, ya gwa ya si ya biko na otu ugbo ya chọrọ ịga-ejie nne na nna ya na ọ ga-ejisi ike, na o nwekwele ka ụmụnne ya dị aware ọ ka suspect ya na ọ na-aṅụrụ ahụrụ ọkụ. Na ya si na decent family, na ha nwawo ụmụ nwoke, na in fact na generation ha na-enweghị onye na-aṅụ ihe ọṅụṅụ unu na nwoke, ma ọ fọzikwe na nwaanyị. Na-enwe anything ha suspect ya na ọ na-ese ihe osise, na ọ ga-enyekwe nsogbu, ọ ga-enye ya bụ nsogbu, na a ga-akpa isiokwu. And ya si na family ebe nwanne na-echekwata nwanne, nne na-echekwata ụmụ ya, so a ga-ahụta ya na ọwụ red flag, na ọwụ ha na ya mege na ọ ya na abụọ na gị bi, na ya ahụ na beyond ihe ọ na-ese, mana ya biko hold that urge ka ha gaa ije anụnụ lọta. The girl ekwere yororo m ka ha na-aga, ya search akpa ya ka ya dị sure that na a packet of cigarette anọ n'ime akpa ya, because ọ na-aṅụ ya too much. Enwee the cigarette anọghị na akpa ya. Na ya amahụ na this girl hide this thing na wivon o tiri n'ishi. Enwebe otu o si pack ishi ọfụma were this thing pack kọta ya ime ishi, ga amadụ na packet of cigarette nọ n'ime dị ya na matches ya na ahịa lighter. Ka ọ gara ga-ehicha ndị nwe n'ihi na ha ga-ehi ehi the next day ka ha ga-alọtawa. Ka ya gara ga ya na mma ya ahụcha, kpacha nkata, jụcha ya ụfọdụ ajụjụ, ya ekwucha na nwaanyị mba nọ nza. That same day, no orudughị 4 hours ka this girl si ka ọ trip ka ọ naratụ air, ka ọ naratụ fresh air. Ya pụwa gawa na ebe ukwu orange, osisi orange ha na ebe ukwu ebe ha na-anaga ezu ike. Ọ sịkwanụ ka ọ pụọ ebe zoro ezu, ya just pụọ ndị inside the same compound ka amịga cigarette ọkụ nọrọ ebe a na-aṅụ ya, na onye hụrụ ya nọ mma ya, ka ọ hụkwara na ya mma ya ka ọ bịaji na mma ya dị surprise, mepechie mkpụrụ anya na-abịa. Ọ sịkwanụ ka ọ tụfuo that thing respect to mma ya, ọ kakwa na-ese ya ese ọ kpọrọ ya shiri imi ya gbashicha ya, gbasha ahụrụ ọkụ. Mma ya etie Chineke ya egbuole ya, Chineke lee. Ụmụnne ya amapụta, papa ya sọ gịnị agbara bịa tụfukwanụ the thing, ya asị m na ọ na-atụfu, jide n'aka ya dị na-akwa aṅụ ya n'ihu ha. Ihe ọ gwawaziri mma ya wụ na ekwesịrị hide onwe, na ekwesịghị hide onwe ya nso, na ọwụghị oshi ka yezuge no habit. Ugbu a na nwa mba nọ na this thing na problem, isiokwu a na-akpa. Mma ya si na ya gara ndụ ka ya bata mba. Na ọ na this girl aṅụtaghị isi mgbaka, na ọ ga-aṅụta liver problem, kidney problem, abịa ebugharịwa na ọ gaghị last n'ụwa ọjọọ n'ugbo ezigbo nri anọ, ezigbo ọgwụ anọ. Na gịnị nwa agbọghọbịa gịnị tiri n'ọnọdụ a, na ọ gaghị ebi n'ụlọ ya, na ọwụ ya we had discuss now papa ya sị for the fact na ọ hụrụ ha, ọ tụjụ ụjọ nwedoto oshisheke, ọ tụsa enwe onye a ga-ahụ na ụdị a, nwa agbọghọbịa ga-ahụ na ụdị a, ya emenye ihe ahụ ọ na-aṅụ ọkụ tụsa ya n'ala zuo ya ụkwụ, na o meghị ya. Mgbe ebe ka ọ bịara fụshie ahụrụ ọkụ ahụ ike, na-ese ahụrụ shie n'imi pụsha, ọfọ ka o shie na ntị pụsha, ihu ya niile ju na ahụrụ, ọ na-ese no disrespect on that one alone, no disrespect, no mkparị. Diọkpara na-ese na otu a this girl hụrụ ha, onye ọbụla pụtasha for that act, ihe ahụ ọ na-eme, that particular habit ahụ na-ekweghị ya ịkwụsị, onye ekweghị ya shift to shift, o bupụta ya mee ya n'ihu ha.
ha pụtasịa ọkakwa na-aṅụ ya na-edisplay like ọ nọ na smoking competition. No, na this girl na ihe a o mewe affect na ihe a part of ara ọgbụgba na ọ dịghị normal. Ụmụnne m, nwanne m nwoke so ụmụnne otu a ka ha narrate ga onye ọbụla si na ọda girl ga-abata ebe a. Now ha alọghachitala back to city ya gwa the girl sọ hụ na ihe a ya gwara the girl sọ wash n'ihi na ya likere this girl too much. Agwa ya n'elu ụwa that na ya ga-asị ka ọ dị ka ọ ga no, the fact is it is what it is na the girl agaghị ekwe. The girl asị na nkwe ihe o mere na ọ ya na ya bụ ọ na-ebi na city nso na gịnị na ya convince ya gwa asị ya nwa ahụ ya agaghị arụrị that job convince anybody na ya na ya bụ ọkpara ya akpa. Now ihe this girl na-ekwuzi na ya dị ime ya gwa sị na ọ dị ime na ya mụọ ya na ya ga-contribute ya ga-support ya in every step of the way, but making wife, that is one thing that he cannot do. Na ọ dị stubborn na o nupụrụ isi kparịakwa ndị nwe ọ na-agwazi ya that na ya achọbụla ịhapụ ya na ya achọbụla ịhapụ ya na if not na gịnị nọdụ ya ezuru oshi na ote ya na hide ha onwe ya na ka bara uru na ya agawa dị ya like a saint alụbatachazie one day ka maybe ha ka enwe only one of them visit ya bịa n'ụlọ ya ha hụzie ka ya ga na eleta ha ga-ahụta na otu ha hụrụ ya before ya bata. Yes na ha hụrụ ya before abi na ọzi their decision ịma ma ọ ga-anabata ya ma ọ ha ga-anabata na the reason iji ejigo onwe akwa accept me or reject me na ha reject ele ihe o si eme. Nwamba nọ n'ọwa ebe a ka ekwuge na n'ọwa ya okwu ihe ya nọ n'elu ya ugbu a na ya ọ na-agwa ya that na ọ bụ na ya alụghị ya na ya ga-ekele mụta nwa na ọ bụ na ya alụghị ya na ya ga-aga iwepụ nwa ya ga-eme dis anya eme na m jugodono na ọwụ ihe ọjọọ ka ya mere even though na ya ma na ọ na-aṅụ ya believe na ọ ga-akwụsị ya and ihe nwe ya likere na ọ gịnị mere ọ hidere ha that part. Na m jugodono biko na otu a ya gwara na ya agaghị alụ ya ọ na-agwa that na ya ga-ewepụ nwa na ya wepụ ha lee that na ọbara nwa na ọ na ya n'isi because ya gaghị amụ nwa nna ya na-aga involve in marriage ya na ya bụ ọnụnụ in marriage na ya gaghị iwepụ nwa and ya wepụ nwa na ọbara nwa na ọ na ya n'isi. Na m judelu unu na ọbara nwa ọ na ya n'isi true na olee ebe ya shiri mejọọ na this thing na. Ụmụnne m okwekwulekwucha m gwa sị nna m ya sị marriage awụghị force mana o ji aka ya gaa meghe ọkwụsị dọchịa ya nwa ya n'afọ ọ ya nwa gburu nwa ya ọwụgụ nwa gburu nwa ya nwa onye gburu nwa ọwụgụ nwa. As long as iwepụta ha ọnụ sị ya ga-ewepụ ya ị gwara sị ya mụọ ya na ị ga-asọpọtụ ya gawa para onwe bige dọkịta so gbagha ọkwụsị dochia na ọ ya nwa onye gara kpatu onwe ya ukwu kpeghechie ọkwa ya dochia nwa ya n'afọ ọwụgụ nwa gburu. So ekwela ka o threat na ka o ji ha okwu in fact mana aga m agbọtọrọ ya ụmụnne m ọkwa ya ka m bịa gbọtọrọ unu agwala m ya obi m wudelenụ nke wu obi unu ụmụnne m ọ gịnị wughị isi ike ka ụfọdụ ụmụ agbọghọbịa na-emejụsacha onwe ha oyi. Imagine that type of somebody nwere such habit asụ nwa agbọghọbịa na-aṅụ ahụrụ ọkụ asịwashi isi gị hụ onye hụrụ n'anya n'ụdị a hụ beyond ahụrụ ọkụ baịgodo okpokiri isi tụge hụta na enwere ebe ama enwere ihe nọ n'okpokiri isi ya likere na enwere ihe nọ n'ime ya likere na o mere accept na gị hapụga ihe nọ for this few time just short period of time ị ga-aga present onwe gị tu ndị nwe gị na-present gwa onwe gị na ha emekwe accept na ụdị a like ka ihe nwa agbọghọbịa fidiri na ọwụ ụmụnne m ọ gịnị wụ ihe ka ụmụ agbọghọbịa ka ugbu a ọsọ m ju unu let this girl si ya ga-aga iwepụ ya na ewepụ ya na nwa na ọ nọ ya n'isi na m ju unu na ya erụrụ ala ya pụrụ ezi elu. Ihe m na-eji egbotowa ihe na ụwụ ka ụmụnne anyị werekwe na-amụrụ akụ ụmụnne m ọ nga ha nọ m n'ọnụ.